mano onye na-alụkwa onye ike zọwata mbile nwilo 1 fọrọ n'etiti anọ egwu nke anyị ji bịa tata bụ nkwọ anyị si Chineke nna dị n'igwe ndị ejikwara mmehie wee kwụọ anyị ụgwọ ya nwere amara kwụọ anyị ụgwọ amara ya ka mma ọ dị abịa eji nne mmehie kwụọ m ụgwọ lụ tàbí nna nwere amara kwụọ anyị ụgwọ lụ amara ga-edu mma nne ji nne mmehie kwụọ m ụgwọ lụ nwere amara kwụọ m ụgwọ lụ amara ga-edu mma Ugbo eji nne mmehie kwụọ m ụgwọ lụ tàbí nwere amara kwụọ m ụgwọ lụ amara ga-edu mma Dani nwanne m Dani onugwu beo kọlọbịa ego dị ahụ nne m Dani onugwu ree m ụlọ oji 50 magodo nwanne m anyị na-ekele Dani obi ajụrụ onugwu bee ụmụọba Anam wezo Igbo ọngị bụ oji 50 magodo I see a maragima. Dalu my brother. Dani wanemo. Dani obi ajuru wanemo. Aga mele mage kamunemo. Dani legima. Ina magana ni wane Dani onugwu be Dani wane Dani no kọlọbịa ego dị ahụ wezo Igbo Dani wane ma kọlọbịa ego dị ahụ Dani wane Dani onugwu be Dani wane Dani ezo Igbo kọlọbịa ego aka mela mala n'elu ka ọ dịrị ya mma Dani ezo Igbo Dani onugwu nwanne m gị ka mụ na-ekwere anyị ka ejela obodo n'aka nne m Dani ọgwa gị ka mụ na-ekwu Dani 2020 ọgwa mụ ka mụ na-ekwere gị Dani nwanne m okorobịa nwe m lọta na n'ụlọ egwu Dani nwanne ọbọ m okwute Dani nwanne m Anne Livingstone enugolu mmanụ Dani okorobịa ego Igbo egwu ma na-agụ mbọ kwechiri ibilo ejikwana mmehie kwụọ m ụgwọ lụ tàbí nwere amara kwụọ m ụgwọ lụ amara ga-edu mma ejila mmehie kwụọ m ụgwọ lụ nwere amara kwụọ m ụgwọ lụ amara ga-edu mma ejila mmehie kwụọ m ụgwọ lụ nwere amara kwụọ m ụgwọ lụ amara ga-edu mma
onye kene n'ụsọ katanga nwanne m onye mmụba na m n'ụsọ ọgwanụrụ nne m si kene gị naanị nwanne m na nọ n'ukwube katanka nwanne Sọnde na-ekwulọ nne ya eze ọmọgọ ka m na-ekwu anyị na-ekene n'ụsọ Pita nwanne m ngwa ọnụ mmiri aka ya na-eme anyị na-ekene Ejike onye dịka onye ekwe Double Star onye ọgwụ Amalechi ọdan ọnụkwube onye si nkele gị ya mara gị mma n'ọlụ my brother. Anyị na-ekelekwa Alọyị Ọnụọra ntamụnta Romiaka Anam ọdan ọnụkwube onye si nkele gị ya mara gị mma my brother. Anyị na-ekene Fidelis Akwụọlụ Pita dogu na Amalechi ọgbanụda na-esi kene gị akpando ndị na m nwanne m na Malaysia danida n'olukwube ọgbanụ ndị a si kene gị aka na m ọgọ gị ka m na-ekwere ka ọ dịrị gị na mma. Fidelis Pita Akwụọlụ kpakpando ndị Anam na Malaysia ọdan ọnụkwube ọya si nkele gị ya mara gị ma my brother. eji na-emeghe kwọ m gọlụ dadị m nwere mara kwọ m gọlụ amara gị enyi mmanụ eji na-emeghe kwọ m gọlụ dadị nwere mara kwọ m gọlụ amara gị enyi mmanụ eji na-emeghe kwọ m gọlụ dadị m nwere mara kwọ m gọlụ amara gị enyi mmanụ Wabu nwanne biti nugo numo o mile wilo yola kanye wabu nwanne onye ongi balansa kodowu igbalansa ka nwanne m oju pepe gosi na n'ụlọ egwu ọgwanụ dani si kene gị dani nwanne m dani ọgwanụ m kwube anyị na-ekele Nnamdi Nwọba area man anyị si ya mara gị mma my brother. Odogwu na Jakarta Indonesia anyị si ya mara gị mma. anyị na-ekelekwa Mbamali Okwue Ọnụọra Tolibe nọrọ mma na Freetown Sierra Leone Chairman Anam Progressive Union na Sierra Leone Mbamali Okwue nwanne m Ọnụọra Tolibe nọrọ mma dogu na Sierra Leone nugo nugo onye mme
nwere m egwu ka m ji nwere anyị na-ekele Ukido Akụ Obeje Young Money I see ya mara gị mma I wish you happy birthday in advance na 20th December ọ ga-akpọtụ na Sierra Leone my brother ya mara gị mma Benja nwanne m bịa gwanụ Benja agwala ịzọba Bemba n'India ilugonu Benja nwanne m ndị obi kisizi bịa agwanụ mmiri enwere wọta na jazi nwanne m ihe ka anyị kene ọdịle gị mma anyị na-ekene onye bụ Chukwu Nzerigwe Akụ Ezukpa 1 ihe bụji onye bụji Nzerigwe inugonu ma kwezu dị inugonu ihe ka anyị na-eme Chukwu kere mmadụ tọrụlọ inugonu ihe ka anyị na-eme anyị na-ekene Ekene Chukwudị Ụdalọ Chibike anyị si ya mara gị mma ike ka anyị na-eme nna ebugo mụrụ egwu ka mụ na-agụ eji na-eme ya ekwe ọmụgwọ ọlụ nna nwere amara agwa anyị ụgwọ ọlụ eji na-eme ya ekwe ọmụgwọ ọlụ nna nwere amara agwa ọmụgwọ ọlụ mara ga-elu mma eji na-eme ya ekwe ọmụgwọ ọlụ nna nwere amara agwa ọmụgwọ ọlụ mara ga-elu mma anyị na-ekele Ifeanyi Ụdalọ Wisdom na India Ifeanyi nwanne m bịakwa n'Ifeanyi odogwu na India elugonu mma mmiri ewire bụ ka m ji agwụ ndị Ifeanyi ịbụgo n'ibe ka anyị na-eme anyị na-ekele Friday Edozuno Bomboza Odogwu n'Indonesia Jakarta my brother I see ya mara gị mma Friday Edozuno nwanne onye obodo eze ike na Jakarta ike jelobo na nwanne ile nwere ọghọtị ụka ya si eme ọ dịrị gị mma anyị na-ekele Sunday Anekwe Drug na Mmiata Anam Odogwu India anyị si ya mara gị ma my brother ọ mmiri ewilo 1 of ọra n'etiti Anam ndị nwanne egwu ka mụ na-abịa Odogwu India nwana gwara otu nwanne m ọ mmiri ewilo otu iwu ka mụ si ebe ọ dịrị gị mma Amaka don ilugonu ma Deriga ne huwa deriga Ama deriga wa chodi wana Ela amaka don na nolu Amaka don ilugonu ma Do ike jelo goro yi Amaka don ilugonu ma Do wana mi ke jelo goro na lodo Amaka don
na-ekene Ikechukwu Nwachukwu dị ebe JK Money odogwu na Kenya anyị si ya mara gị mma Ikechukwu Nwachukwu dị ebe odogwu ike jele obodo n'alụ ụlọ nwanne m ebe ejele mba nwanne m ụgwọ ire ka anyị na-eme odogwu na Kenya ọnwa mmiri nwere ọghọtara ekene gị ụgwọ ire ka anyị na-eme ọ dịle gị mma amamụ ka ki na-adọ n'inugolu ma nwalọ ya na-ebe ọka m ji agwa ewu nwalọ ya ile buru ewu na mmiri kpodo nwanne m ka ki na-adọ n'ịdanụ ọnụ egwu ọnwa mmiri nwere ọghọtara na mma ụgwọ ire ka anyị na-eme ọ dịle gị mma anyị na-ekenekwa ka Kidon nwalọ ya ilebulem n'umikwanam odogwu na Jakarta Indonesia anyị si ya mara gị mma anyị na-ekenekwa Oriakụ gị ọ ya dịrị gị na mma my brother anyị na-ekenekwa onye achọrọ m na luo ole Tolight India onye achọrọ m na luo ole otu ibe me nwanne m ibe ka anyị na-eme odogwu ya wile wile n'ibe ka anyị na-eme nwanne m dago n'ọbịa leji anyị nọ na mma ọbụla ndị be anyị ibe ka anyị na-eme wile wile ibe ka anyị na-eme ọ dịla anyị mma anyị na-ekenekwa Ifeanyị Ọhaezu Baji Mighty n'Indonesia doguna Nnewi anyị si ya mara gị mma landlord na Asaba odogwu ya mara gị mma ihe anyị Ọhaezu nwanne m doguna Nnewi anyị Baji Mighty n'ugonu do nwanne m ike jele obodo n'alụ ụlọ anyị na-ekene Sunday Ọbalị Ezeọba SPI odogwu iji formatic eme ọgụ formatic ibia na mpaghara odogwu n'India anyị si ya mara gị mma ndị nwanne nke m Sunday SPI ụgwọ mmiri ka m na-eme SPI mmiri nwere egwu ka m na-agụ nwanne m aka na-eme ọgụ nwanne m ibe ka anyị na-eme ka ọ dịkwala gị mma anyị kenekwa Sunday gịnwa bụ SPI odogwu nwanne iji moto eme ọgụ ndị obi ka isi eje odogwu n'India anyị si ya mara gị mma aka na-eme ọgụ na nara ngozi daalụ my brother eji nne ya ekwe ọmụgọlụ nna nwere mara gwa ọmụgọlụ mara gị dị mma eji nne ya ekwe ọmụgọlụ nna nwere mara gwa ọmụgọlụ mara gị dị mma eji nne ya ekwe ọmụgọlụ nna nwere mara gwa ọmụgọlụ mara gị dị mma anyị na-ekele Chidozie Adam Liga Nneke Okwe Akas ike n'India odogwu na mma ewere mana m anyị si ya mara gị mma nna m Liga nwanne m
anje kene na na m ndị ka nwanne m n'onye ndị a mma were m ebe ahụ ka esi eje ka ọ dịrị gị mma anyị na-ekelekwa Basil Nzokwesi ọrụ n'etiti isi eje enu odogwu na Kenya anyị si ya mara gị mma ma brọda happy December enyi landlord obodo anyị daalụ anyị na-ekelekwa Big C Sunday na mmịata na m ka isi eje my brother anyị si ya mara gị mma ya maka igwe ego nwa Edwin ebe atụ n'ọrụ m etiti ana m ka o si eje anyị si ya mara gị mma landlord na Asaba anyị si ya gaziere gị my brother happy December anyị na-ekele Mike Obodile Ikem ike agba wụbana ụmụ enwere m ana m odogwu n'India landlord na Asaba anyị si ya mara gị mma ọ mmiri ewilo nwaanyị kpọrọ n'etiti ana m ya gaziere gị my brother Ikeme nwanne so na-abịago Mike nwanne m Mike Obodile Ikem bịa Mike Ikebe bụ ọka m ji agwa egwu Mike aka melo gị bụ ọka m ji eme gị mma anyị na-ekene ụgbọ mmiri David anyị si ya mara gị mma obele eze na nam ụgbọ mmiri David nugo ụgbọ mmiri obele eze nke ka mụ na-ekwele ụgbọ mmiri nwa David nugo obele eze nwanne m na-egwu ka mụ ji ọ dịrị gị mma obele eze na nam ọ mmiri enwelo one of ọrụ n'etiti ana m anyị si ya mara gị mma landlord na Asaba ya mara gị mma my brother anyị na-ekelekwa Ngesi Barisa Nnamdi ọrụ m etiti ana m ebe ahụ ka isi eje elu my brother odogwu na Kenya anyị si ya mara gị mma Bari onye nna ya gaziere gị my brother anyị na-ekelekwa onye akachi Mmeke Okwe Akas odogwu na Benin Republic my brother ya gaziere gị nwanne ana m nịga n'India ụmụ enwelu m ebe akụ si abịa my brother ya marụ na mma anyị na-ekele Chidimma Jennifer agbala galasia lukwumikwu ana m anyị si ya mara gị mma agbala galasia nwanne m Chidimma ebe ọka m ji agwa egwu nwanne m galasia ebe ọka m ji agwa egwu onye mmikwu ana m nwanne m egwu ka m na-abịa ka ọ dịrị gị mma anyị na-ekele Ngesi odogwu na Bangladesh my brother ụmụ enwere m ana m ka isi eje ya mara gị mma daalụ anyị na-ekele Chidimma Nwali Ọba Chalon onye mmịata obodo eze Abrikos dị na Atụla Kanti anyị si ya mara gị mma ọ mmiri enwelo one fọrọ n'etiti ana ya gaziere gị icheje na Abrikos onye nwa ka ije nweta daalụ anyị na-ekene onye achara m Rafael gụnwa bụ igwe ndị gwa my brother anyị si ya mara gị mma nwanne Sunday Kọpụ
ọ mmiri enwere nwa fọrọ n'etiti anam igwe ndị igwe ezi oyi mee na mmaji na n'ọnụ egwu igwe ndị igwe egwu ka mụ na nwanne mmiri enwere iwe ka anyị na-eme anyị na-ekele young money nwanne amada n'ọrụ n'etiti anam n'ime Jakarta my brother I see amara gị mma eji na-eme ya kwọ m gọlụ nna nwere mara kwọ m gọlụ mara ga-ede mma nne ji na-eme ya kwọ m gọlụ nadị nwere mara kwọ m gọlụ mara ga-ede mma eji na-eme ya kwọ m gọlụ daddy m nwere mara kwọ ya gọlụ amaghị ka mma eji na-eme ya kwọ m gọlụ daddy nwere mara kwọ ya gọlụ amaghị ka mma